Ijenu waburancha ifu waburancha nchona ngego motechi nchona ngalu no nwannechi ogachozia ogachokene ka imalifi gemenwu neji roncho ncha modogwu ifeja modogwu no bifo odogwu meleme onwelu ndị atụlanya na fa ga-enwe ego tata na fa na-agba mbọ ka fa lie nni ọnụ onwelu ndị atụlanya na fa ga-ebu ụzọ na fa beziazụ ndị bazụ wee mesịa bulu ụzọ na ndị a na-atụrụ anya ka Chukwu na-agọzi na ndị a na-atụrụ anya fa na-ebute ike onwelu ndị jele obodo oyibo a na-atụ anya na fa ga-ebute ego wee nata na ndị a na-atụrụ anya fa jelu bute ego ya ka ị ga-eji malụ n'ụwa si n'aka alaka anụ nwere eze ka edu wee je n'ọfịa ọkwalisia n'ọfịa ma nwere anụ tagburu anụ na-enwere eze nya jelu n'ime ọfịa lusie n'ime ọfịa tagbe nnukwu anụ wepụta ọ na-abụ Chukwu gọzie onye na-atụrụ anya agbata obi asị n'ọgwọlọgwụ ego wee kpata ego maka fa tụrụ anya na Chukwu ga-agọzi nwa ogbenye ndị a na-atụrụ anya ka Chukwu na-agọzi ndị a na-atụrụ anya na fata selebute ike ndị a na-atụrụ anya na-ebute ike ndị na-atụrụ anya n'elu ụwa mmụọ na fata selebute ike ndị a na-atụrụ anya ka Chukwu na-eme ndị na-atụrụ anya ndị a na-atụrụ anya na fata selebute ike o nwere ndị atụrụ anya na fa gaba ọgaranya mana fa bapụrụ na fata selebute ike na ndị ete na fa ga-abụ ogbenye ji ebuli ike na ndị a na-atụrụ anya ka Chukwu mere eze Chukwu na-esi n'igbofu afịfịa wenye nwa ogbenye wee bịacha anya ọkwụlụ na ndị a na-atụrụ anya jelu wee bute ike n'elu ụwa mmụọ ndị a na-atụrụ anya na-ebute ike ndị a na-atụrụ anya ka Chukwu na-eme eze osi ngesi na onye nze nwa m obi n'ogidi nwere onye ma na ọ ga-eme o nwere onye malụ na aka Chukwu ga-adịgide na ndị a na-atụrụ anya ndị a na-atụrụ anya ka Chukwu na-eme eze n'elu ụwa
chọọ ife ụwa bụrụ nchọ na nga ego Bugatti echi nchọ na nga alụ hotel ọ ga-achọzi ya ọ ga-achọ kene ka ịmala ife ị ga-emenwu na ọ bụrụ otu esili oke n'ụwa si adị n'ije n'ụwa si n'aka alaka onwelu ndị atụla anya na fa gaba ọgaranya tata na fa na-agba mbọ ka fa ligodu nri ọnụ na ndị a na-atụrụ anya fa jelu bute ike ndị na-amarọ na Chukwu ga-emeze eneni anwụ ite ọgbanyụ ọkụ eneni anwụ ọkụkọ nye nwa ewu ọsọ anụ nwere eze ka edu wee je n'ọfịa ọkwalisia n'ọfịa ma o nwere anụ ọtagbulu na nke na-enwere eze ka edu wee je n'ọfịa oje n'ọfịa je tagbuo nnukwu anụ wepụta na ndị a na-atụrụ anya ka Chukwu na-agọzi onye a na-atụrụ anya ya ka Chukwu na-eme eze gbaba mbọ onye n'ụwa kwụba aka ọtọ onye nwere ego ndidi onwe ego so onye obi adị ọcha ga-akpata ego na onye ajọ obi adị afọ ifeọma n'ụwa nwụlialụ mmadụ ibe yi n'ifeọma Chukwu melia n'ifeọma nke gị na ọ dị n'ụzọ na ndị a na-atụrụ anya na Chukwu na-agọzi na ndị a na-atụrụ anya ka Chukwu na-emeze ndị a na-atụrụ anya na fight esili bute ike ndị a na-atụrụ anya na-ebute ike ndị a na-atụrụ anya n'elu ụwa mmụọ na fight esili bute ike ndị a na-atụrụ anya ka Chukwu na-agọzi ndị a na-atụrụ anya ndị a na-atụrụ anya na fight esili bute ike ndị a na-atụrụ anya na fight esili bute ike ndị a na-atụrụ anya na fight esili bute ike ndị a na-atụrụ anya na fight esili bute ike ndị a na-atụrụ anya na fight esili bute ike ndị a na-atụrụ anya na fight esili bute ike ndị a na-atụrụ anya na fight esili bute ike na ndị a na-atụrụ anya ka Chukwu na-emeze onye atụla anya nne ya ga-abụ eze emezie n'ikpeazụ ọgbalaka Chukwu esi n'ịgba fifia were onye nwe ogbenye bịacha anya n'elu ụwa menye eze ndị ụwa wee fụnanya ka ndị eke nọyi mmụọ Sida na-edozie Sida na South Africa odogwu ogbogogbo nwa Ijiọfọ obele nwa jelu South Africa ga-ebuli ike wee nata na onwere onye ma na Sida ga-ebute ike ezi nwichi ya tam onye n'Enugwu ukwu Sida ke n'elu ụmụlọlọ gị chere ifeomela agụ nwanyị ọcha na onye nze ekeneyi enemunu Sida Junior onye nze na-ekene ụnụ Sida n'Enugwu ukwu ezi nwa Ijiọfọ onwere onye ma na Sida ga-ebute ike ndị a na-atụrụ anya ka Chukwu na-emeze ezi nwa Ijiọfọ obodo ọgbanwe aka Chukwu dị na-arụ nna m ụlụ Sida Junior ezi nwa Sida nwanyị onye Enugwu ezi nwa Ijiọfọ Sida na-edozie Sida South onwere onye ma anyị ga-ebute nnekwu ike ikike mmadụ ezi nwa Ijiọfọ Sida na-edozie ezi oyi mmụọ onye Enugwu ukwu ka nnaba na wide mmiri ka nje kene meyo na wide mmiri Chief Victor Nwaribe akụ akwụgo na wide mmiri oyimu Chairman Chief Executive Officer Avesta Hotel and Suites Avesta Garden ebe anyị na-alachaka nke dị na Surulere na Lagos ibe n'ọlụ na Avesta Garden na Digo ibe n'Owerri na Avesta Garden Echigeze akwụgo kenelu m lọlọ gị lọlọ Tina Nwaribe akụ
Osodieme nwunye Akwugo na wide isi aka na wide mmiri onye nze na-ekene agwalu ụmụ ndị ilo fatu ya lisi na Akwugo na wide mmiri na ọ bụrụ Akwugo mele onwe ya eze onye chimele eze na eze ka ọ ga-abụ Akwugo na wide mmiri onye wide ndị amara ndị ga-ebute ike isi ya spọs odogwu ọkasị akasị ejiwe malụ spọs o nwere onye ma na Akwugo ga-abụ ede onye gwedu dịka nwaribe isi ihe spọs odogwu meyo na wide mmiri onye wide mmiri ugobuzu ọjake na dynamic pasekulu Akwugo awawa nwoke malụ maka nwanyị kenelu mụti na nwariba Osodieme nwunye Akwugo na wide Akwugo awawa Akwugo awawa meyo na wide mmiri ekene mi onye nze nwamobi n'ogidi na-ekwunyeli ọgaranya obi ọcha onye wide mmiri n'ịgazi Emeka Mbanasọ nkenke enyi nke izizi na Brazil ezi nwa Suli pụta ụwa obodo onye nze na-ekene ọkwa na Sapolo Pele ka ije lubili onwere onye ma n'aka Chukwu gadili gị ndị a na-atụrụ anya fa na-ebute ike nkenke enyi Brazil ekene mi nkenke Emeka Mbanasọ nkenke enyi na Brazil nkenke enyi na Brazil osimukene Mbanasọ onye ukwu na Togo aka na-eme mkpụrụ ọgwụ Friday Mbanasọ nwanne nkenke enyi na nwanne na London aka na-enyelu ụmụ ogbenye aka nwanne nkenke enyi Chris Ifeanyi Chukwu na ọmọgọ na Pele mmanụ nkenke Akwugo na Enugu steeti nkenke enyi na Brazil na ndị a na-atụrụ anya na-ebute ike n'igbe afịfịa ka Chukwu si ebunye ogbenye o nwere onye si n'afọ nne ya pụta ụwa libe n'igbe afịfịa ka Chukwu si ebunye ogbenye Mr. and Mrs. Chukwunonso Wilson Igwebike Divisional Ambassador na Anambra East Igwe Zudodi nke izizi n'igbu ụmụchu onye ụmụchu na-ekene mi Igwe Zudodi Managing Director the Alaman Sos Nigeria Limited onye ụmụchu n'Igadi Ogwezi Agụjiga one of Uche na mbọ ọ napụrụ dike egbe na mma achụba agba dike n'ọkọ ya odogwu na-abịda onyela ajọ nwanyị ngụgba Igwe Zudodi onye ụmụchu ndị a na-atụrụ anya na-ebute ike ndị a na-atụrụ anya ka Chukwu na-emeze anụ na-enwere eze na anya na-adagbute anụ na anụ nwere eze jelu n'ọfịa wee gbalaka na-ata ndị a na-atụrụ anya na afa na-ebute ike ndị a na-atụrụ anya na fajeziri bute ike onwere onye ma nọ ga-eme onwere onye ma n'aka Chukwu ga-adịlị nwa obi onye eze nwa obi n'ogidi ndị a na-atụrụ anya ka Chukwu na-emeze aka ndị mgbezi onye ọbụla gbaba mbọ na ndị a na-atụrụ anya na-ebute anya ụwa sigo n'ịgabụ ogbenye mana Chukwu aka ekwuro
fachasịrị bute ike ụfọdụ asịgo ndị ga-atọ n'ụzọ ndị na-atụrụ anya mana Chukwu aka ekwere na fachasịrị bute ike ife Chukwu kwuru nna ya ga-eme onye Chukwu si na ọ ga-adị ya ga-adị na fachasịrị bute ike onye na-atụrụ anya n'anya na-ebute ike ndị na-atụrụ anya ndị na-atụrụ anya na-ebute ike na fachasịrị bute ike ndị na-atụrụ anya na-ebute ike ndị na-atụrụ anya ndị na-atụrụ anya na fachasịrị bute ike oje ndị na-atụrụ anya oje na fachasịrị bute ike ndị na-atụrụ anya na-ebute ike ndị na-atụrụ anya ndị na-atụrụ anya na fachasịrị bute ike Okeke ajipụ na anyị ọba ezi oyimuo ọzọ ụmụ ogbenye n'Igade enelu m ụlọlọ gị ụlọ ọma Okeke stainless ajip dọbụlụ ma mejima ajipụ nwanyị ọba Akachukwu n'ọdịgolu gị Ndụ Kristi investment onye ọma ajipụ na anyị ọba ajipụ na anyị ọba ọzọ Wilfred Okennume Ogbuefi obodo Ekwelugo nke izizi n'olo onye olo Ogbuefi obodo Ekwelugo Ogbuefi obodo Ekwelugo onye olo ebute dike onye olo jide ebube Ogbuefi obodo Ekwelugo n'olo onye olo ebute dike Chairman Chief Executive Officer Willie Mac Nigeria Limited nke dị n'Ogbomosho onye olo onye olo ebute dike ọzọ Wilfred Okennume onye olo jide ebube onye olo ebute dike obodo Ekwelugo n'olo onye olo ebute dike ebele ọjị onye pọtka ya nụ na ndị ọba ụzọ Chukwu walụ ndị ọba dike onye pọtka ya nụ onye ọba dike obele nwa jelu Ghana ga-ebuli ike agbalụ m ndị ilo fayalụ gị na ego gbalụ onye olili ọsọ jelabịa ego oyibo jesia na ọ ga-anata onye pọtụ chubego na Chukwu awagolu gị ụzọ Chukwu walụ ndị ọba ka nna mbọ onye pọtụ ụzọ Chukwu walụ ndị ọba ebele pọtka ya nụ onye pọtụ dike ụzọ Chukwu walụ ndị ọba kenelu m ụlọlọ gị ebele pọtka ya nụ Miriam na Amara Chukwu ụzọ ọjị Chukwu walụ ndị ọba godu nwanyị ọma ebele pọtka ya nụ nwunye onye ụzọ pọtụ Chukwu walụ ndị ọba ụzọ Chukwu walụ ndị ebele ọba pọtka ya nụ onye pọtụ dike ụzọ Chukwu walụ ndị ọba obele nwa Akachukwu ebele pọtka ya nụ onye pọtụ ụzọ Chukwu walụ ndị ọba ụzọ Chukwu walụ ndị ọba ebele pọtka ya nụ okwu n'ihe onye eze Nwamobi n'Ogidi ka njebe n'ụba wee kwe m n'iyi ala Chief Chigozie Ejiọgụ aka ebucha ọnwa n'ụba wee kwe m n'iyi ala obodogbo nwa na ịgadele m otu egwu CEO Major Player Music Major Player Logistics odogwu eji clearing agent wee malụ na ndị kọstọm nyelu gị akwụkwọ eji agba ngwafịa obodogbo nwa na-ekene me aka egbu Chioma onye ụba ekwe m ebute dike aka dị egbu Chioma ezi nwa Chukwu dum Ejiọgụ kenelu mụlọlọ gị Chidere Ejiọgụ Pretty nwanyị ọma ezi nne mụlụ Bright Chigozie Junior odogwu eji clearing agent wee malụ Major Player Logistics Triple Star ọsị mụ kene ihe ala Unity Forum IUF akegbucha ọnwa na-ekene ndị na-ebupụta kọpụ n'ihe ala ka yutu na-enwe aṅụrị
egwu agbụrụ kanọsụ ka anyị na-ekene ebube n'ụmụ ọkanigade odogwu bara uru na South odogwu abụrụ oge na-emunne n'ụwa onye bụ odogwu nọ na-eme odogwu ka ịmalụ agbụrụ kanọsụ n'igbu nnukwu odogwu agbụrụ kanọsụ ezi ọgọm ekene mi kene agbụrụ kanọsụ ebube n'ụmụaka ebute gị ike kenelu m lọlọ agbụrụ kanọsụ Princess Chinelo ebute gị ike Adaeze agbụrụ n'obidi kanọsụ nwunye agbụrụ kanọsụ ebube n'ụmụaka ebute gị ike ezi nwanne m n'igadi agbụrụ kanọsụ ebube n'ụmụaka ebute gị ike MD agbụrụ kanọsụ Emergency Eagle Limited ebube n'ụmụaka ebute gị ike onye ụmụaka n'igadi agbụrụ kanọsụ odogwu bara uru na South ebube n'ụmụaka ebute gị ike ebube n'ụmụaka kanọsụ ebube n'ụmụaka ebute gị ike ebube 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 kanọsụ agbụrụ kanọsụ ebube n'ụmụaka ebute gị ike odogwu bara uru na South agbụrụ kanọsụ agbụrụ kanọsụ ebube n'ụmụaka ebute gị ike ka njenu na mmiri na nkanụ ka nje kene edu China Chinedu Chukwu ọnụ edu China nke izizi na mmiri kenelu m ụlọlọ Favor Chukwu ọnụ ife ọnụ ga-egwu nwanyị ọma ọkwa na Chukwu jelu gozi onye na-atụrụ anya ya ka ndị loji wee kụbasili edu China onwere onye mma na Chukwu ga-eme gị eze obele nwa na ebe agụ mbọ ka nna akpọ edu China na mmiri obele nwa na ebe agụ mbọ ebute gị ike obele nwa na ebe agụ mbọ na mmiri edu China na obele nwa mmiri na ebe agụ mbọ ebute na gị ndị na-atụrụ anya na fa na-ebute ike na mmiri Chinedu Chukwu ọnụ o nwere onye ma n'aka Chukwu ga-achị gị eze Chinedu onye mmiri na nke nnu edu China edu China na mmiri ka nnaba n'Ọkịja achala ogidi ka nje Ọkịja ka nje kenezi nwanne m Ifechukwu Maswela ndị ero obi nna bụ ndo nke izizi n'Ọkịja onye Ọkịja achala ogidi nna bụ ndo na Chukwu edego n'ike ebute ike nna bụ ndo odogwu jelu South Bulike CEO Jaziba na Durban South ezi nwa nna ka enyi nna bụ ndo azeli n'ụba Ọkịja nna bụ ndo aka Chukwu adịgolo anyị ejebe Orumba South nze anaghị ume Ogbuefi Don Seli agaba ndị nze na ụmụ nze ka ise jee ofu nwa na-emeta obodo mma o nwere onye mmanụ ị ga-eje pele jee bute ike agaba ndị nze kenelu m lọlọ gị Lady Confidence Chinwume na-eji m nne m ụlụ mụ na chi nne m ụlụ Sochi ka ị ga-efe Janna Ike ezi nne m ụlụ Sọmadị na nwunye agaba ndị executive member na Royal Fidelity nke dị na Brazil obi na ala na-ebu ngụ n'ụba isi ndụ odogwu na pele agaba ndị nze onwere onye ma na ị ga-ebute ike onwere onye ma na Chukwu ga-agọzi odogwu agaba ndị nze na ụmụ nze na ndị a na-atụrụ anya ga-ebute ike n'ụzọ agaba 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 Ogbuefi Don Seli onye nze nwa m obi na ogidi na ndị a na-atụrụ anya na afa na-ebute ike ndị a na-atụrụ anya na afa ga-abụ eze na ọkwa na ụfa ka Chukwu mesizili m eze Chinedu Ada Okoye na Nnọfịa
ọgọdịọra mma na-abatete nwanne dị na mba n'ogidi okoyọma Okoye na Nnọfịa ọgọdịọra mma na-abatete okoye na Nnọfịa Okoye na Nnọfịa Chinedu Nwadoyi Okoye na Nnọfịa ebute gị ike okoye na Nnọfịa Okoye na Nnọfịa kenelu m ụlọlọ gị Okoye na Amakada Nnọfịa ebute gị ike ugegbe okoye Okoye nwanyọma na Nnọfịa Chinedu Okoye na Nnọfịa ebute gị ike Ernest Chuks Okafor Osezachi nke izizi n'Umunze CEO Evolution Investment and Concern Odogwu jelu China je ebute ike Osezachi onye Umunze na Igade Osezachi Osezachi na China obodo nwa bili Osezachi Ernest Chuks Osezachi na Okafor China isi mụ kenezi nwanne ya Mr. Alexander Osezachi Okafor na China the governor direct evolutional investment and concern nwanne Osezachi na China nwere onye ma ndị ga-ebute ike Osezachi na China Great Lawrence Ikechukwu Nwachukwu omego n'ụmụnama Igbo na Nwangele onye Imo steeti onye ọma na Igade omego California Hotel Omega ebute gị ike CEO California Hotel and Suites Omega ebute gị ike omego na Ibuso California Hotel onwere onye ma anyị ga-ebute ike Omega ebute gị ike Chidera Transport Limited California Hotel Ikechi Oil and Gas Omega ebute gị ike National Test Preference California Club Hotel Mayor Omega ebute gị United ike Stars Youth Club California Hotel California Hotel Omega ebute gị ike ndị na-atụrụ anya na fa na-ebute ike ndị na-amarụ na fa ga-abụ eze na-abụzi eze na ndị na-atụrụ anya ka Chukwu na-eme eze ndị na-atụrụ anya fa na-ebute ike ndị na-atụrụ anya na fa ga-ebute ike ndị na-atụrụ anya na-ebute ike onye na-amarụ na ọ ga-abụ eze maka Chukwu na-emezi eze na ndị na-atụrụ anya na-ebute ike na ndị na-atụrụ anya na-ebute ike ndị na-atụrụ anya Chief Osita dị mma bịa afọ nwa cheta nna na-agba onye agbani na ndị na-atụrụ anya ọkwa na onye na-atụrụ anya ka Chukwu na-agọzi afọ nwa echeta nna onye agbani n'Enugu steeti onye nze nwa Amobi n'Obi ndị na-atụrụ anya na-ebute ike nwa Amobi nwere onye ma na aka Chukwu ga-adịgide adịgide aka Chukwu nọ ga-adịgide